oge na-ete ya aka enwere ozi gbara ọkpụrụkpụ Chineke sị ka nzie ụmụ Biafra ka Chineke nna ji ike niile nọnyere anyị mgbe niile. Even mgbe a na-azụ elekshọn, ana m agwa ndị mmadụ ọkwa na-ekwu na Peter Obi ewin kwa elekshọn a mana ya analị anya as usual. Ana m ekwu ya ndị eluigwe abụ m onye ama Chineke na-ekpupere ife o mesịa sikwa etu afọ mee. Hey, alụ na ibe nna ajọ bụ ọpụtazi na onye Igbo aya bụrụ president of Nigeria ọ ife ọpụtalụ alụ eme ibe na-ewute m bụ na mgbe Peter Obi na-apụta president, ndị gọvanọ Biafra niile kwesịrị ịkwụ ya n'azụ. Ha bụ ndị almost 90% of them bụ ndị na-agbụ ya mgba na Peter Ayara bụ president. Ndị Igbo geenị ntị ka m gwa unu, o nwere onye o si ike ifo n'Igbo ya ewepụtanwu ya nwa afọ Igbo ya enwe general national acceptance ya nnabata etu esi ya nabata Peter. O nwere onye bụ sent mana Peter nwee credibility. O nwere onye bụ sent mana iwọchi ya ndị niile abịa na ala Igbo ine Peter Obi anya ifu na ọkwụ pụtalụ. Peter abụrụ onye ihe eji ego sukwela ọnya ka ọmụ ya. Peter abụrụ onye na-asụ ụsa. Peter abụrụ onye ihe eji nwaanyị sukwela ọnya ka ọmụ ya. Peter abụrụ onye ya eri ego mmadụ. Peter abụrụ ajọ mmadụ. And Chineke nyere ya ọgụgụ isi Nigeria ya eji wee dị mma. Ife na-ekwu bụ na anyị yikọta ọnụ. Ọ ka mma na onye ncha niile eji ofu obi gbakọta ọnụ ka anyị jee ọgụ, maka na anyị n'igwe jee ọgụ mmiri ya abịa. Mana mgbe obi gbasasara agbasa, ana m ayọ ndị gọvanọs ego a na-ebu n'unu welu na ego a ma egene dozive obodo unu ebuzi na ego azụ kodokosa ụmụ unu lube, maka na abụmọnụ dị ya aja ana Biafra siri ike. Ebe ọ bụ na mmụnwa bụ fada ebe mmụọ nsọ nwere ike ite ụzọ kilometers of road, enwere m ego unu na-enye m nsevu anya ntinye mkpọ kọntratọ ka eteke n'ụzọ a. Ndị mmadụ bụ a witness to this. Ebe ọ bụ na mụ fada mmụọ nsọ ya enye ọtụtụ ndị mmadụ scholarship jee gụba na akwụkwọ Chineke ama na-agọzi what of ndị gọvanọs abụsizi ego ka anyị fụ onwe anyị n'anya. Ọnụ na ude nwanne agba n'ọsọ. Ndị ọchịchị ndị Igbo ndị etinyere n'ọkwa malụ ụnụ na mmadụ ka unu na-achị na ọ bụrụ anụmanụ. Ka anyị jikọta obi ọnụ maka na anyị dị obere oge ndọrọndọrọ eruo ihe afụzi nwanne ka ọ nọ n'iru ọgụ jekwela ọnụ ugwu. Ị makwana na onye rapụ nwanne ya na-achọ ịba n'ọkwa eze jekwela onye ilo agwa ya na eze ya ndụ. Nke mbụ bụ na gịnị? Ịchụpụgo onwe ya na obi eze. Nke abụọ, onye ahụ itiri ebe onye ilo ọ ya na eze ya ndụ, ọ ya asị ebe ị na-akwụnyere ọnụ nwanne gị ọ na-amụ ka ị ya akwụnyelụ. Ndị Igbo ọkwa Chineke nyere anyị ọgụgụ isi ka anyị rapụ nzokodo, ka anyị rapụ fọmfuju akpa, ka anyị rapụ nụ ịchọ nke onwe, ka anyị rapụ na ịchọ nke onwe. Mgbe ndị ọcha chịrị anyị n'obodo a, ọkwa ịma na mmiri na-agbasị n'ụlọ ndị mmadụ, enwesịrị ụzọ trenu na-agbasị, mana ndị ọcha na ibe niile na-eme gịnị ya tọkọ. Ife na-aka m obiri nne bụ na nwa afọ Biafra ọbụla Chineke na-enego gị what it takes na ife ịnidilo ihe eju wee baa uru. Chineke agọzigo gị nye gị amara ihe eju wee bụ mmadụ. Ka anyị kwụsị ibuso onwe anyị agha. Ọnụ na ude nwanne agba n'ọsọ. Onye ayakwa na nwanne ya.